omekwazo eto nebula kuko ofe unogebu ejideko emebi fego right ogbonia onye nnukwu ego egba na-agba n'igwe bụ sekwe ka na-ana n'iyi o ji rice eme ọgọ akụ onye ego eto dike na nkomelo omekwazo eto nebula kuko ofe unogebu ejideko emebi fego right ogbonia onye nnukwu ego egba na-agba n'igwe bụ sekwe ka na-ana n'iyi o ji rice eme ọgọ akụ onye ego akụ onye ego right ogbonna ya ugwu akụ nwata na bala ebe a na-agba n'anyanwụ ebe a na-agba n'anyanwụ akụ nwata na bala o jiri ise m ọgọ ịgbapụrụ m iliwe dị n'ọkụ ebe a na-agba n'anyanwụ right ogbonna ya ugwu ọkwa na bala nke ibe ebi ọkwa na Brazil nke idelu wee bili ebe a na-agba n'anyanwụ akụ nwata na bala Person onye nwebu oji bi nwa mama n'ụfọdụ kpọlụmego Igbo ọkwa ebe nwata na-eje na azọtụdala atọnụ ka ọ na-eje kwada anya bụrụ ịgbajebe na anya ekene ekenebe na egwu manaba na Nsụka mụlụmụnụ na nwapụta wọzanụ na mma esi na Nsụka Nsụka obodo mma nwere onye ya gbala ọsọ ọ bụ onye ka m kwudoro wee debe nwanne mmadụ dotodo anyị wee kenebeze Chief Sir Bright Ogbonna Ugwu ịgba na anyanwụ nke izizi na pele onye chimeleze n'ụwa dododonu na-eze ka ya bụ Chukwu kele ụwa donu na ọ na-agụlụ mmadụ agụlụ tupu nyebe onyinye onye fụrụ ogbenye n'ụwa biko onye elenye aka n'ile ọnya na ogbenye na fudu anya osikezi na chi n'Igbo nwere mmadụ akụ na nwata na ọbụ akụ onye ego ezoghị m bili akụ nwata na pele ọ bụrụ maka obele nwa Bright Ogbonna ya ugwu ezoghị m na nne m ụlọ obele nwa n'Igbo eze lokal gọọmenti nke dị m nnukwu onye Chukwu nyelu nwa wee nye ego oyibo n'anya na tinye agbara akwụkwọ mmekili ibe nnu ezoghị m akụ nwata na pele ka nne m siri obele nwa wee bido n'ụwa wee jebe akwụkwọ ịma na ọ gụrụ na Central Primary School nke dị n'Ọnụcha na Enugu Ezike ịma na ọ gụsịrị ya wee jewe ebula ya wee jebe sekọndịrị Community Secondary School nke dị na Koshi ọgụsa wee jebe mahadum ebe ndị ka ọgụlụ ụka akwụkwọ na University of Enugu obele nwa gụsịrị akwụkwọ jewe bụla agbanya wee jebe na Gombe steeti wee bido wee gbaba mbọ nwanne mmadụ dododo ebe a na-achịfafọ ya n'ihe ọ nọsịrị na Gombe steeti owebula agbanya wee na-agba obodo Lagos na Ikorodu na Lagos steeti ka obele nwa jere wee gbaba mbọ ọ nọlụ ya na Lagos ọtụtụ alọ owebula agbanya
wenaba na Delta steeti na Warri ebe oche lozubafia ọsụlụ nyaba fani ọtụtụ ọrụ o wee bụla agbanya wee jebe obodo Brazil ebe a na-achọ nnekwu ike ije n'ụwa n'ọdịnogwu onye nye na chinya so nne n'ụwa dum ifada kwala ime ya obele nwa lụrụ na Brazil jewe gbaba mbọdo wee jewe bulike obele nwa butelike nwanne mmadụ ife ọ na-agbanye gweselema eto dike na nke omelu eto onye bụ ụlọ ọkụkọ ejide akụ emebi fego right ogbonni ha onye nnukwu ego egbe na-agbanye igwe bụ sekwe ka na-ana n'iyi oji rice eme ọgọ akụ onye ego eto dike na nke omelu omekwa ọzọ eto onye bụ ụlọ ọkụkọ ofe ewu n'ọga egwu ejide akụ emebi fego right ogbonni ha onye nnukwu ego egbe na-agbanye igwe bụ sekwe ka na-ana n'iyi oji rice eme ọgọ akụ onye ego maka onye ego rice ogbo nna ya ugwu akụmaka na belu ebe ọ na-agba n'anyanwụ ebe ọ na-agba n'anyanwụ akụmaka na belu o ji rice eme ọgọ ịbapụrụ m iliwe tinye ọgụ ebe a na-agba n'anyanwụ rice ogbo nna ya ugwu ọkwa na bele ka ibe ebi ọkwa na Brazil ka idelu wee biri ebe a na-agba n'anyanwụ akụ ụmụaka na bele akala chukwu nyelu onye n'ile anya n'ụwa donu n'anya ka o ji aga ezi na mụlụ n'emu n'ile anya n'onyere mebe egwuga m jibilenu akụ nwata na bele ịgba na-egbanyanwụ ile anya n'ile m ọgụ anụrụ m n'ile m ọgọ tụtụ nwanne mmadụ tototo kedu faya emelego oyibo akwa gị bụ CEO BBC Saloon nke dị na Brazil ndị na-achọ mma ọnụ mmekele nụ nwanne m niile m ofụma akwaza gị bụ CEO akụ nwata real estate nke dị na Lagos steeti na Lekki odogwo iji real estate wee malụ akwaza gị bụ CEO BBC Clothing nke dị na Brazil akwaza gị nwekwa BBC Wine Sport nke dị na Brazil ebe ọ na-adọ ife nwere ebe ọ na-adị anya ekene kenebe na anya ebula ịgbajebe ka ndị ekene lọlọ gị anyị wee kenebeze Mrs. Princess Onyedika Chukwukwu ogolimali fedi na nsọ nwanne mmadụ n'ụwa dịze kochọgwa n'obi ya atambano ezi nne m ụlọ ọmụmụ na-emeke akwaza gị bụ ezi nne m ụlọ Chinere Bright Ugwu akụ nwata Juno nwa bịa n'ụwa ọnụ m ekele gị akwaza gị bụ ezi nne m ụlọ Chinedu Brian Ugwu ụmụọma bịa n'ụwa na ọnụ m ekele
aka chukwu ji n'aka akụ nwata na pele ife ihe ọlụchukwu ka ọ na-emelu ihe ọlụchukwu maka ego yibo nwanne mmadụ ịnanya na o nyere gị ya ihe ọlụchukwu maka ezi nwanyị inezi anya na o nyere gị ya Princess Blessing Onyedika Chukwukwu ada mmadụ ọkwa n'Imo steeti ka isi jee ada mba anọ Bright Ogbonna ya ugwu akụ nwata na bele na mụ na ya bụ nwanne ekesa oke na mma inezenya na anyị ga-ebulu na bandogi welife ị ga-enye onyinye nwanne akụ nwata na mbọsị ike nwanne ya na maka na ọ bụrụ na emelu nwa mmalite ọgọ na mbọsị ụlọtele ọgọ nọ ya kwụ ụgwọ ọgọ mana ọ bụrụ na emelu ofekedo emelu ofeke tinye isi n'ọfụa akụ nwata onye ego dike na nke omelu eto onye bụ ụlọ ọkụkọ ejide akụ emebi ife ego Bright Ogbonna onye nnukwu ego egbe na-agba n'igwe bụ sekwe ka na-ana n'iyi o ji rice eme ọgọ akụ onye ego eto dike na nke omelu omegbu ọzọ eto onye bụ ụlọ ọkụkọ ofe ụlọ ga-egbu ejide akụ emebi ife ego Bright Ogbonna onye nnukwu ego egbe na-agba n'igwe bụ sekwe ka na-ana n'iyi o ji rice eme ọgọ akụ onye ego akụ onye ego akụ nwata na bela akwa gị bụ CEO akụ nwata n'Oli TV ebe a na-agba n'anyanwụ ọkwa na bela nke bebi nwanne mmadụ ga-enelu ụmụ lọlọ gị lọlọ Blessing Onyedika Chukwukwu ada mba anọ ada mba anọ ezile m ụlọ ọmụmụ na Lagos akụ nwata na be ebe a na-agba n'anyanwụ ebe a na-agba n'anyanwụ akụ onye ego akụ nwata na be ifeja mụta nwanne n'ụwa dododo n'ịnanya n'ọbalụba uru nwa balelika n'ifeanyị ji amụta maka n'ife onye gị na anyị nka dị n'ụwa anya ebulu igba debe na anya ekene ekenebe ka anya ekene ndị mụrụ ya Chief Sir Simon Ugwu akwaza gị bụ ezi na mụleba na-agbanyanwụ electric shock nke izizi na Nsụka anya ekene ekenebe na anya bụrụ gbadebe ka anya ekene nne m ụlọ ya Mrs. Obiọma Ugwu ezinne mụlọ ọmụmụ dalo ezinne n'imụlọ odogwu ezinne egolibe na aka Chukwu na ojiga aka akụ onye ego akụ nwata na pele n'ime na nna ya mana akụ nwata na pele nwanne mmadụ dododo nọ nnume ikeneli ekpele mụ na ekpelu gị nwanne mmadụ golibe ogologo ndụ na lusike onye na-achụ nwada na onye na-achụ gị nwada maka niile mmụọ asino mogada funu njọlụ power eto dike na nke omelu eto onye bụ ụlọ ọkụkọ ejide akụ emebi ife ego Bright Ogbonna onye nnukwu ego
Egbe na-agba n'igwe bụ sekwe ka na-ana n'iyi. O ji rice eme ọgọ akụ onye ego. Eto dike na nke ọmụelu. Omekwa ọzọ. Eto nnegbu ụlọ ọkụkọ. Ofe ewu n'oge egbu. Ejide akụ. Emebi ife ego. Right ogbo ndị ha. Onye nnekwu ego. Egbe na-agba n'igwe bụ sekwe ka na-ana n'iyi. O ji rice eme ọgọ akụ onye ego. Akụ onye ego. Akụ nwata na-abala. Ego na-agba n'anyanwụ. Real estate gị ji galịsa. Kelela m lọlọ gị. Lesi n'onyadị ka Chukwugu. Adamba nọ. Adamba nọ. Ego na-agba n'anyanwụ. Ọkwa na bala ibe gị. Ize, ize. Ize, ize. Ego na-agba n'anyanwụ. Ego na-agba n'anyanwụ. Agwaza gị bụ CEO BBC Empire Keti na Brazil. Akụ nwata na-abe. Kelelu mezi nna gị. Sasa ime ọnọdụ ikuku. Omenala. Ejine gị nọ n'ọfụ. Ma oge ọmụgwụ. Akụ nwata na-abe. Ebe a na-agba n'anyanwụ. Ezi mma m nọchidere. Ize, ize. Ize, ize. Ebe a na-agba n'anyanwụ. Ọkwa na pere ka ibe gị. Ebe a na-agba n'anyanwụ. Akụ nwata na-abe. Ize, ize. Ize, ize. O ji rice eme ọgọ. Ịgbakwuru mmiri n'obodo dị n'ọkụ.